Nnọọ. Uhuruchi ọma. Daalụ, ezigbo mmadụ. Kedu afọ anyị? Ee, ikpe mara eziokwu bụ ife na-ekwunu. Ikpe mara eziokwu, gaba n'iru. Ọ nna anụ okenye na ya. Okenye, ekenekwa m. Nwa m, onye be ka ị bụ? Abụ m onye Ezeag n'Enugu Steeti. Ọ dị mma, ngwa, gaba. Okenye, biko, o nwere ihe nsị ka m jụọ. Ee, ndị Igbo na-asị n'ihe mere na ele ka dibịa na-agwụ, na dibịa ada agwa na eri ozu. Ee, ọ bụ na danda si ya na-ejiri ụtụtụ wee gbaba ọsọ ihe a ga-eri, ya na-abịa wụ n'oge ọkọchị, ya akpa ihe a ga-eri, gbatuo ala, udu mmiri ruo, ya agbatuo ala, bịa n'ọrụ ya. Onye ka nsị ka njọ akaziele gị. Ndozie ya ọfụma, ndozie ya ọfụma. Ị na-atụ atụ ka ị na-akọwa akọwa? Kedu nke Mba. dị n'ilu gị? Aka orika. Ana m akọ Orikazi wepụta ofu ka anyị malite okwu gị. Ọ nke izizi m kwuru ka m ma akọ akọ nke abụọ. Mgbe ọ bụrụ nkọwa nọọ, ewepụta ofu ka anyị ma ọ ajụjụ ka eji onwe mgbe anyị debe okwu edebe. Ajụrụ m nke izizi, ajụrụ m nke izizi bụ ajụjụ na ndị Igbo na-atụ ilu sị na ihe mere na ele ka dibịa na-agwụ, na dibịa ada agwa na-eri ozu. So mụ ahụrụ onwe m aghọtasịghị ya. Nsị ka ndị ọrụ ka inwe ike gbaziela ya nke ọma. Ngwa, daalụ. Daalụ, ezigbo mmadụ. Okenye, kwelu. Anụ ife okwu. Ife ọ sị na dibịa na-agwọ ife mere ele. Ma otu obodo na-akụ Anambra ebe otu esi asụ ya ka o wee onye ọbụla nwee ike ịghọta ya bụ na dibịa na-agwọ ife menọke, na ọ da-agwọ a na-eli ozu. Dibịa, ihe dibịa na-agwọ bụ ihe menọke. Ihe ọ pụtara bụ na dibịa na-agwọ ife ya eme ka ọ medebe n'ụzọ. Ọ da-agwọ a na-eli ozu. Dibịa ama ngwọnata na mmadụ ama nwụnata ahụ. Mbanụ. Ọ ya agwọnwụ nke ahụ ihe mere oke. Ihe dibịa ga-agwọ bụ ka mmadụ niile na-anwụ n'ofu mbọsị. Eziokwu, eziokwu. Ka mmadụ ka ada anwụnaghị nne. Dibịa ama ngwọ na mmadụ ama nwụnata na arọ. Mbanụ. Ọma ngwọ ka mmiri dị ezo n'afọ 10 na-abịa. Ife ya agwọ bụ ka mmiri dị ezozogbu na anyị. Dibịa ada na-agwọ ihe mere n'oke. Ọ da agwọ a na-eli ozu. Ọ nwere ike eme ka anyị da na-eli ozu. Anyị ga na-erinata ozu. Eziokwu. Kama ori ofu na arọ, kama ori ofu ugboro n'ọnwa 6. Dibịa ma nsị na mmadụ ama nwụnata na Anambra Steeti n'afọ 10 na-abịa. Mbanụ. Dibịa, ụdị dibịa ọsọ ya bụrụ ọma ngwọ nwunye, ihe dibịa ga-agwọ bụ ka ndị Anambra Steeti na-anwụcha n'ofu mbọsị. Onye bụ ihe mere oke. Ehe, na ogbe niile anụ nwa, obodo niile anụ nwe ha, onye ga-amụ nwa nwoke, dibịa nwere ike ịgwọgharị ha nke ma sị na ndị na-achọ nwa eriro nne. Ndị ebia ama ngwọnata na abatete niile na ihe ama ngara ha ọfụma, onweghị onye ga-agwọnwu dị ha. Mbanụ. Ihe ịnụ apụta bụ n'ọnwụ ihe adọrọ mmadụ n'aka. Ife dị sọ Chukwu n'aka. Chukwu n'aka. N'agbanyeghị ka ume na ịra. Ife ọsọkwa gị mmebe onwe, ife Chineke eti ihe n'aka mmadụ. O nwere onye ga-agwọ si na chi ama mfu efu. Mbanụ. Dibịa ama nne nwunye ma na chi afọ na ama njinata. Mbanụ. Dibịa ama ngwọ nwunye onwe ebe ike mmadụ na-eje ndebe, onwe ebe mmadụ ga-etukarị ọnụ, eme m nke, eme m nka, eme m nke, eme m isi nwoke, welekwa nwayọọ. Ọkwanụ mmadụ ka ịbụ, okwu na ofu isi ka ihe, okwu na anụ ahụ na ọbara ka ịbụ, ị na-ekukwa ume, ofu mgbọ na-egbukwa mmadụ. Eziokwu. Ọ da-achọkara ofu onye anwụ ọghọ ndị mmụọ. Lotakwa ihe dibịa na-agwọ bụ ihe mere oke, na ọ da-agwọ anyị eli ozu. Nwe ebe ndị mmadụ ga-etukarị ọnụ isi onye ọ bụla ka mmadụ, onye ahụ ọ na-ekuzikwa ume, onye nke a chi ọ na-ejizikwa eji na bịa efu efu, onye nke a ịtụ ya mbọ ya afụzikwa ha ụfụ, onye nke a ọ na-egozikwa nwezikwa ihe ọ na-egozikwa ihe na-afịa ihe niile ozugbo na biya, onye nke a ọ mazikwa na o nwere ife na-ezu oke n'ụwa a, na onye ọbụla nke na-egoliri ihe n'afịa. Ife ọsọkwa bụ ụdị ọgaranya ọsọ gị bụlụ o nwere n'oge gboo ahụ, nwe ụdị ọgaranya ga ọgaranya nwechachara ife niile, nwee ego, nwee nwa, nwee wuru ofu mbọsị, welu ndị obodo ya ọnụ sị ya na sị ya na o nwere ihe na-akọ m, onye fụ nka m bịa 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 yọọ ihe nya nya, ma na ọ bụghọ m, kedu ihe ma yọdo unu ma enwe ha n'ụlọ ma ọ kwụcha ya, ọ teghị aka ụlọ ofu mbọsị mmiri wee zoo, zogide chijie, zogide ndị eri. Nwunye ya natazia ka o sie nri, fụnwuo ọkụ, ọkụ enwughọ, fụnwuo ọkụ, ọkụ enwughọ. Ọ na mmiri amago nkụ, nwee ekwu ọkụ, ọkụ ekweghị enwu. Chinejimi nwunye wee jee na nke onye agbata obi sị, nsị biko, ka ike na m abụbụ abụba nke a na-apịapụta n'akwụkwọ nwe ji eme ngụ, sị biko ka inye ka m wee menwuo ọkụ. Onye agbata obi wee nye ya abụba, wee jee menwuo ọkụ. Erozere wee na-ekwu okwu n'obodo, onye asị na nwere ihe mma ayọ nata mmadụ. Wee ya ayọ ya, ọ bụrụ ihe enweghị isi. Ụlọ abụbụ nwa ogbenye na-enwe godu ka inwe hụ na ọgaranya gị niile a enwe ụlọ, nwee ego, nwee ụgbọala, nwee were abụbụ abụbụ uche elu hụ na abụbụ ga-emecha kọ ya okofu mbọsị. Ya na onwe onye mkpa ada akpanwu onwe ebe ike mmadụ na-ejedebe, onwe ebe mmadụ ga-omeluo ihe otukarị ọnụ isi ya. Lotakwa na dibịa na-agwọ ihe mere oke na ọ da agwọ a na-eri ozu. Daalụ, ezigbo mmadụ. Ị ga-abụ